Ọhaneze mma mmadụ ndewonu ndị ọma na-ege m ntị. Afa m bụ Nwaada Ify aka Ada Ifedimma dị n'Ifeọma aka Ada Igbo Amaka aka Ada ala Naịjirịa. Ọhaneze mma mmadụ, asị m ka m were ohere a wee kene ọhaneze na onye ọbụla na-ekiri ihe onyonyo a. Achọrọ m iwere ohere a kenekwa Fada Peter maka ịhazi asọmpi a iji kwalite asụsụ Igbo na emume ndị Igbo. Fada Peter, ka Chukwu gọzie gị n'aha Jesu. Ise. Achọrọ m iwere ohere a wee gụpụta antem ala anyị Naịjirịa n'olu asụsụ Igbo. Amara m na anyị nwere ya n'asụsụ Bekee, mana achọrọ m ịgụpụta ya n'asụsụ Igbo iji sonye na asọmpi Fada Peter na-eme. Naịjirịa anyị too gị, ala nke mụrụ anyị, n'agbanyeghị mba n'olu dị iche iche, anyị kwụ dịka ụmụnne. Anyị bụ ndị Naịjirịa ga-efe ala nke mụrụ anyị. Ọkọlọtọ anyị ga-egosi n'eziokwu n'ezi ikpe na-achị, n'udo na-akwanye ugwu ka bụ ihe nweta anyị. Ka anyị bufe n'aka ụmụ anyị ọkọlọtọ dị ọcha. Chukwu okike anyị na-arịọ gị ka imere anyị ụdị ihe, nyere anyị aka ka anyị nwee ala ebe mkpagbu adịghị, site n'udo na mmụba. Naịjirịa